have to say this, and if I say this finish, you're afraid to get angry. That's the business. My guy in UK just called me a few minutes ago. He is from Imo State, Ejike. He brought his girlfriend from Nigeria to UK. Igbo girl. The girl come UK. 2 years now, the girl finished school, begin work as a nurse. The girl is collecting 2,500 as a nurse. The boy is a nurse. The boy will collect 2,700. 2,500 plus 2,500 is it not 5,000? Then plus 200 on top of it, 5,200. Both couples. Now, according to the boy, their bills in a month is 2,300. In a month, including house rent and everything, 2,300. He told the girl, bring 1,000 pounds. I will bring 1,300 because I am using 200 to be above you. But I will bring 1,300, bring 2,000, bring 1,000. Almost, if I almost earning the same thing, that's no different. But him as a man, he will bring more. This girl paid this bill 3 months. Her attitude changed. As I'm talking to you now, don't they fight for divorce? Now, when I was telling the guy, do you beat this girl? You normally beat the girl. He said in UK, beating a girl in abroad. Say, say I'm not supposed to ask him that kind of a thing now. Say, it's not possible. Say, the problem now is just these bills. This bill, that is all the problem. 90% of the UK marriages that are broken, that are separated today, are Igbos. Igbo women, what is wrong with you people? What is wrong with you people in that UK? 90% of all these broken marriages in UK, they are Igbos. You can't see Bini, you can't see other tribe. It's only Igbo men and women disgracing themselves in TikTok every time, disgracing themselves and their family on TikTok. Broken marriage fighting. 90% in the UK are Igbos. I am Igbo, but I need to say the truth. You people have failed us woefully. You people have failed us. Ụmụnne m ndị ọma ga-adịrị mma, ana m ekene onye ọbụla. Ọkwa unu fụrụ ife a ụmụnne anyị kwụsị, ife a nwanne anyị nwoke kwuru ọ dị very very pathetic. Ọnwụ ụdị anyị iberibe ụfọdụ ụmụ nwaanyị Igbo anyị ga ghara ikwu na ha ncha, mana majority ụdị anyị iberibe ha na-awa. Ama m ofu onye m so wee na-ekpere ihe na di ya ikpe, emegide ife ha nwee nghọta, enwe mutual understanding, enwe good cooperation. Onye ka nwoke a chefuziri nnọọ ife niile a na-abịago na new phase. Nwoke kpawazie nkata ka a esi wee jee obodo oyibo. Ofu onye na ezinụlọ a nwanne ya bụ onye kpọrọ m sị m nekwa ife nwanne ya nwaanyị gwara ya na eru ha n'obodo oyibo or divorce or this man. Mbụ nwaanyị ji ụlọ, women are home builders. Ife akwụkwọ nsọ kwuru na ezi nwaanyị dị ụkọ. Kedu ife na-ada adịdị ndị be anyị n'isi? Maka ego na ọchịchị na-ewepụta karakta mmadụ. Iru obodo oyibo ịfụ na ụmụ nwaanyị ka wee nwee ike ọchịchị over men. Ikwezie maka ya chezo ebe isi, enwere India, na enwere so many countries all over the world nọ na US, nọ na UK. Mana anụ m n'ọsọ ndị Igbo, unu ka nwanne anyị nwaanyị nke ọzọ kwuru ya na 80% ife na-eme na Yoruba ya epe mpe, Bini ya epe mpe, n'ọsọ ụmụ nwaanyị Igbo. Ọ jụọ kedu ife bụ nsogbu anyị? Ịbịa na Africa the same thing, ịbịa Nigeria the same thing, ịbịa na Igbo the same thing, ije obodo Igbo the same thing. Sa anyị nwa ka a na-arịa. O nwere onye chọrọ ịnọ n'okpuru ibe ya. Ọ jọgburu onwe ya. Onye akịta kewarụ na-agba mbọ ka o kewaa. Very simple thing. Ị na-emeki 2,500 pounds dịka nwaanyị. Di gị bụ onye kpọgota gị zụọ gị. Di gị na-emeki 2,700 pounds. Ịgbakọ ha na-abụ bụrụ 5,200 pounds. Then expenditure unu, bill niile unu na-akwụ ma ụgwọ unu abụrụ 2,300 pounds. So unu kwesịrị inwe remnant of 2,900. 52 minus 23 kwesịrị ihe na-afọ 29. 29 na-abụrụ na unu jikọ aka ọnụ nwee joint accounts. Or huge amount of money unu na-eme savings.
nya ka nwoke si oke n'ime 2-3 ya bụ expenditure ka m na-eweta 1-3 ka gị nwa na-eweta 1000 maka a na-agbakọ aka na-azụ ụmụ a na-agbakọ aka na-eme ife ezinụlọ na ndị nwere nghọta nke nwaanyị akwụọ first month kwụọ second month kwụọ third month wee gbaka ahụ fụba ya ụfụ nwoke wesị ka o weta 1-3 ife gị eji wee gaa nke nwaanyị 1-2 nke nwaanyị akwụọ sọ 3 months wee kwụrụ ọtọ gbaka ekwu aka ka ọ faịlara divorce ifo ka a jụrụ nke nwoke ị na-eti ife ọsị mba onwe ife ọsị na obodo a ka ị enwe violence with nwaanyị mba na-enwero such n'ọsọsọ maka biil a nothing more. So na-ajụ ụmụ nwaanyị kedu ife bụ nsogbu unu ịma asị na ego nwaanyị bụ nke ya then nke nwoke bụ nke family ifụrụ such selfish and the act of egocentrism. Ego nwaanyị bụ nke ya kpata na ọtụtụ ụmụ nwaanyị ego na-abata ha aka be nna ya ka ọ na-eche ụmụnne ya ka ọ na-eche ichezọ na this is your home ebe ini ozu gị na be di gị ka ọ dị ini ozu gị dị be di gị after God or your life partner. Ọ dịkwa ọtụtụ ụmụ nwoke ịnụọ nwaanyị mgbe ọ na gị na nne gị na ụmụnne gị nwunye gị anọzie ka na outsider ịma na ịghọtara ife ị na-eme ịbụ onye ala lụchara ụlọ na-achọ ịmụ ya ọkụ ị bụrụzie nwaanyị bịara ije di ịma ife bụ ije di na ijere ije di iru ebe ahụ uche ga-adị sọ ka ihe esi wee kpọpụ ụmụnne gị nwoke obodo oyibo ka ihe esi eme nne na nna ego ha moto ichezọ ibi udogodo onwe gị onye ji ụkwụ na-agbakwụrụ na-aza akwa akwụrụ ome mgbe o ji ka onye ori mma ị na-achọtụgoro ndị be unu agụ nwe nchekwube ada egbu ha nwee ndidi ka gị na di gị wee na-ahazi unu a na-atụ alụ ịma ọ na-abụ nwaanyị na-enye nwoke nri ndụ ya dị eto ogologo ifu nwoke nwaanyị na-enye nri ọ dị mma ijere mgbarụ maka ọnọghọzi ndụ onye nwụrụ anwụ na-aga ije ajụjụ m women how can it be so ife nwaanyị a na-akpọ kene gị na-akpọ fụna na-edebe ahụ mbọ gịnị maka na o metụwa na ego aka onye ka m ji sị na ego na ike ọchịchị na-ewepụta karakta mmadụ onye kpata ego ama ka agwa ya ha onye kpata ego amara ka agwa ya dị ife ọ na-afụnasị enu kịta ka ọ divorce nwoke enwe efe ya adakwasa gị ifu na onwere ego iji mana ọ bụrụ na ị ka nọ n'okpuru di agbakọ aka ọnụ nwoke nwere friends o nwere mpanaka nke ya ndị ọ ga-abịa na-akwamozu ọ na-aba na-akwamozu n'ala Igbo ndị ọgọ ndị ikwu ndị ibe ndị nna ochie ndị nwa diana ndị ọgọ ngọkọ otu a ka esi abịa akwamozu onye ehi odo ọ ka anyị si ehi ikwu ọ awa tradition n'Africa unu jezi abroad chezọọ omenala anyị na-ekewasị majority unu ncha 80% ekwuru kịta na fight divorce nya ka unu zụzi ụmụ alone maka na eje court ya ka zọta custody ụmụazị ịzụchazi ụmụ ha laki ya dị apata n'aka ya ịzụcha ụmụ abịabazi akwamozu na ife ndị a ngosiri ka ka esi wee na-ehi ikwu unu na-ajụkwa onwe na ajụjụ onwe oge unu na-etosi eto unu na-akpọ ndị okenye okomanụ na okomis kịta ndị okenye na-akpọzi unu Gen Z from J generation to Gen Z generation ịfụ ka brain unu dị ndị anụmajụ amụma ndị majority ndị a na-emegasị ife a ọ ndị amụrụ premature wee complete ha na incubator yọpụ ụlọ na machine ka brain ha na wee complete because I cannot understand it. It's beyond my comprehension. Ka anyị gbakọ aka ọnụ na-eme expenses ahụfụwa nwaanyị ụfụ ka ọ ya dị n'ọnwụ na nwoke a da-ewetacha ịma na afọ ya bụ sọrị ụmụnne m ọ jọgburu onwe ya kịta ịhụ na afụna n'ụlọ eme na UK so I don't blame them. Ikwe maka property dị gị maka ahịa eke ya 50-50 tie eme nweta shishi and lose your custody ịnataba ebe a ka akwụsị na ibu nzuzu ị na-eme export nzuzu ka akwụsị ị na-eme export iberibe ka akwụsị ị na-egete ife ya da aghasara ya ezinụlọ ezi nwaanyị dị ụkọ ajụjụ ya jụọ onwe gị kedu ife mere nwaanyị ezi nwaanyị vicious woman kedu ife mere nwaanyị ọ bụla vicious woman jee cheke the grammatical function of vicious ka ị mara ife mere mmadụ ezi nwaanyị. Sarah na-akpa Abraham my lord onye nwe m mana kịta bụ Okechukwu Aike Patrick a na-akpọ gị Chizọba bịa Chizọba unu agbasa n'ọrụ ụmụ nwoke ọsọ ewekwa na nwunye gị na-akọntribute na-eme ọfụma kpọgodo ezinụlọ gị nọmba 1 were ya mere nọmba 1 as well. After God ọkwa ya life partner ma nwoke ma nwaanyị oge m nọrọ ife ọ gbawa m obi nsị ka m tụnye ọnụ na ya ọ jọgburu onwe ya ọ jọgburu udene si gbuo nkakwụ ka akwụsị na ị na-eto onwe anyị ude na ọ bụrụ ọsọ ndị Igbo bụ tribe nọ n'ụwa ka akwụsị ị na-eto onwe anyị ude ime onwe ndị na-apụta sụkwue n'oyibo na ndị Igbo sụọ na ndị Igbo ajọkọ ọkwa onye Igbo na-asụ ya n'oyibo ka ndị ọzọ wee nụ ya
achịrị pantị ruru onye a na-asụ n'iro ka anyị nwee na uche zisa na ihe onyonyo a ka isi na-ewe mụta ife. Ha mụ brọda Paul Chigbo ka emesịa nụ.